Hello guys, we are today with Maazị Ogbonnaya Okoro, the man that translated physics textbook to Igbo language. You know that some years back, UNESCO, that is United Nations Education and Scientific and Cultural Organization, predicted that by 2050, Igbo language will go into extinction. So because of that, so many concerned Igbo people are now making efforts to make sure that that calamity does not come into reality. So we are here with Maazị Ogbonnaya Okoro, someone who has been teaching and promoting Igbo language and culture. So for him to tell us how the journey to write this physics textbook in Igbo language, how the journey was. So Maazị Ogbonnaya, good morning to you. So so tell us about this journey. How did it happen? Ya bụ onweghị ụzọ esi eje arọ Chukwu dị nso wee bụrụ ya akwụkwọ a ọ bụ ha ga-eme mana ọ tara akpụ mgbe a na-eme ya karịsịa ya ma a ga-eme nchọnchọ a ga-ama ka a ga-esi mee ya ka e nwee ike ka Igbo ga-asụ ka ọ bụrụ nke ga-edo anya ka ọ bụrụ nke ga-ekwe nghọta. Ya bụ o were oge o wekwa n'ọtụtụ ihe dị iche iche ndị oriri ndị ọrịrị ka m bịa kwuo ugbu a, mana eziokwu dị na ya bụ na anaghị m ele anya ihe ndị agabigara n'ụzọ tupu eruo ebe a na-eje. Ihe m na-elekwasị anya bụ ebe ahụ erugoro, ebe ọ bụ na eruola ebe anyị na-eje, ọ bụ ya bụ ebe m lekwasịrị anya ugbu a. Ya bụ obi ụtọ ọbụla dị m nwere ugbu a bụ na akwa apụtala. Ọ bụ ya bụ ihe obi ụtọ nwere. Some time ago, you also said on Facebook that you're also going to translate biology and chemistry. Are you already on that now? Dịka ịma na a na-agbago otu tupu agwụ abụọ. Ọ na-abụ mmadụ lochaa akpụ tupu ọ taa anụ wee bụrụ ya. Ya bụ ka anyị mekpe ego na nke a na-aga n'ubi ji a na-aka wee bụrụ ya. Ndewo. So our parents out there now, so Igbo parents out there, especially the young ones, what do you have to tell them about promoting Igbo culture and teaching their children Igbo language? Nke mbụ, ọtụtụ ndị nna nna bụ ndị iche na ọ bụ na ụmụ ha na-asụ Igbo, ụmụ ha agaghị ama ihe ha na-eme, agaghị ama akwụkwọ, ha riri mperi, ọ bụ asị, ọ bụ okwu ụgha. Ya bụ ụmụ gị na-asụ Igbo, ọ ga-enyere ha aka otu ha si eche eche, ọ ga-enyere ha aka otu ha si eme ihe, ọ ga-enyere ha aka ha amata onye ha bụ, ha enwe ebube, ha enwe nwatakịrị na-aga ya enwe ha na-ekonu ụmụ ebe o si o wee bụrụ ya. Mana ọ bụ na nwa gị ị na-eme ka nwa gị na-anọrọ enu ị na-akụnye nwa gị ahụ n'ime ihe a na-akpọ mmadụ amachaghị onwe ya, ya bụ mmadụ iwedo onwe ya n'ala, low self esteem. Ọ bịara ịhụ nwatakịrị ọ na-eme ka onye ịhụ ọkụkọ Igbo ọhụ ọkụkọ Agrik ọ bụ otu ihe. Nwatakịrị na-eme ka ọkụkọ Agrik dịka onye eji fertilizer wee nye nri o wee bụrụ ya. Ya bụ onye rirere. Ya bụ ọ bụ na nwatakịrị gị mara ebe o si otu si mmadụ ga-eji mata ebe o si bụrụ onye amara onwe ya, mara asụ ya, mata onye ọwụ. Ihe ọzọ ga-abụzi ha na-amụtazi amụta. Anyị mụtacha bekee amụta, mana ị ga-ebu ụzọ mata ka o mere ji kpọọ ya olu nne ma ọ bụ ọ bụ olu nne gị, your mother's tongue, ọ bụ olu nne gị. Ya bụ nne gị ọ ebe isi, ọ na-ekwesị ntọala ị nwere. Ọ bụ ya mere o ji dị mkpa na ndị nne na nna kwesịrị ịgba mbọ hụ na ụmụ ha na-asụ Igbo. Ọ bụ naanị ịnụ Igbo mana ọ bụrụzi nwa m na-anụkwu Igbo ma ọ mara asụ, ị na-asụrụ nwa gị ya na-asụ achịrị gị azụ. Ọ bụ ya kwesịrị ime. So this textbook now, I think it's up to 1 month. You announced it officially. Okay, 1 month. So how has the acceptance been? Mana o nwere ndị na-asị onye ga-agụkwanụ ya agụbere Igbo a na-agụ ihe a, mana ọ na-atụ ha n'anya na akwụkwọ a agazuole. Ọ bụ naanị Igbo, ọ gaala ma ezigago m ya Belgium, ezigago m ya mba dị iche iche, South Africa, ebe ndị Igbo nọ ọ na-aga. Enwe ndị nọkwa Amerịka, zitere m ya ebe ọbụla ọ sọrọ, oke zitere ya ebe ọbụla ihe ọbụla ọ sọrọ aga m akwụkwọ zitere ya ebe ahụ. Ya bụ ọ gazuole ebe niile. Abịa na Naịjirịa, ọ Warri, Benin, Abuja, Lagos, Port Harcourt, ebe niile, Uyo, ebe niile ọ gachara ebe niile. Ya bụ na ihe a na-egosi na ọ bụ na anyị akpọ anyị edowute anyị nke ọma, ndị mmadụ ga-edina ya nke ọma. Mana ọ bụ na ibu ụzọ lelee onwe gị anya, mmadụ elele gị anya. Mana ọ bụ na ị pụta gị nene onwe gị anya na gị kwụrụ ikwechiri na-eme ihe na-eme, ndị mmadụ ga-akwanyere ihe na-eme ugwu. Ọ bụ ya ndụmọdụ ga-enye ndị Igbo bụrụ ka
ka anyị hụ na ihe agba asụsụ anyị ọ bụrụ na asụsụ Igbo nwụọ anyị niile nwụrụ anwụ dịka isi kwuo na mbụ na UNESCO kwuru na asụsụ Igbo ga-anwụ mana ọ bụrụ na anyị agbaghị mbọ ọ ga-anwụkwa n'eziokwu otu ihe mgbe ndị UNESCO so na asụsụ Igbo ga-anwụ otu ndị abịa sị na a na-eme kọnferensị a na-eme nzukọ maka asụsụ Igbo iji mee ka asụsụ Igbo nwụọ jụgoro m asụ aja asụ ihe na kọnferensị ahụ onye pụtara ya asụọ bekee UNESCO predicted that the Igbo language onye ka a ga-esi mee ka ya bụ asụsụ kwụrụ asụsụ oyibo erie nri onye ọbụla ala ihe na-ebe ka na-ebe ya bụ otu bụ ikwu ekwu ọzọ bụ ime eme ka anyị bụkwụ na-ekwu eme maka na ọ bụrụ na anyị abụrụ ekwu eme ọ bụ ihe ga-eme ka asụsụ Igbo kwụrụ ọ bụ ya. So ndị be anyị ọ na-anụgo ya ọ na-ahụgo ya Physics by Maazị Ogbonnaya Okoro nke mbụ kụziere nwa gị Igbo doro na akwụkwọ a ụlọ akwụkwọ niile dị n'ala Igbo ndị na Naịjirịa doro ebe niile dị n'ụwa unu kwesịrị ịga akwụkwọ anụnwa ka anyị wee kwado Maazị Ogbonnaya Okoro kwadokwa Igbo ka anyị wee mekwa anụ ka asụsụ Igbo ala enwụnụ dịka ndị UNESCO si wee kwu daalụnụ. Ndewo ya ga